na igosipụta ka o si wee dị ya n'obi nakwa ikene na nsọpụrụ na ọtụtụ edigasị iche iche. Gọvanọ Chukwuma Soludo sonyere ya bụ omenafọ Armed Forces Remembrance Day bụ nke nwere na Dr. Alex Ekwueme Square dị n'Ọka. Ya bụ ihe mmemme ka eji wee malite n'ụka akara iji wee lote ndị chụrụ aja onwe, ndị soja, ndị ọrụ nchekwa nakwa ndị dịgasị iche iche, ndị nọ taa, ndị nọ oge mbụ, bụkwana ndị nọkwanụ n'ezinụlọ ha maka ịgba mbọ ha ichekwara obodo anyị nakwa ịkwanyere ha ugwu n'ọrụ ọlụlụ. Ka anyị sonyere onye na-eweta ihe na-eme n'obi gọọmenti Ejike Abana ka o wetara anyị akụkọ a dịka Sofia na-Ekwueme. Ya bụ ụbọchị bụ nnọọ nke bidoro mgbe a nọ nnọọ na-aga n'ahịrị n'ahịrị emechazịa Gọvanọ Soludo osote ya bụ Dr. Nyekachukwu Ibezim okwupụta okwu n'ụlọ omebe iwu steeti a Right Honorable Somtochukwu Udeze ọkaiwu ọnọchie anya Chabelu tinyere ndị ọzọ bụ ndị were nnọọ oge ma kwanyere ndị ọrụ nchekwa ahụ nwụrụ anwụ. Gọvanọ Soludo gara n'iru wee kelee ha maka àjà niile ha chụrụ iji wee weta ezi ọnọdụ nchekwa n'obodo. Site n'ogige Dr. Alex Ekwueme dị n'Ọka, Ejike Abana maka akụkọ ụwa ABS.